Ala jụrụ oyi na be Maazị Uzodimma. Onye bata ọ nọrọ ala mechie ọnụ n'ihi na ọ maghị nke ọ ga-ekwu ogotere onwe ya ugwu n'ụka. Nwunye ya nọ ka si ya kwadowe maka ibe akwa. Ụmụaka kwụsịrị igwu egwu. Ọ bụghị na ha maara ihe na-eme, ha lere ndị okenye anya hụ ka ahụ si jụọ ha oyi, jee nọrọ nwayọọ nke ha. Enugwu niile na-eme onye bịa lechaa anya ụga kọọrọ ibe ya. Ndị ụfọdụ na-abịa, ndị ọzọ a na-ala. O nweghị onye o nyere ọnụ okwu n'ihi na ọ dịghị onye tụrụ anya na ụdị ihe a ga-adakwasị Maazị Uzodimma. Ka a na-eme, Maazị Uzodimma duru ndị uwe ojii bata. Ozugbo ha batara, ndị mmadụ bidoro lawa n'ike n'ihi na ọ dịghị ara ahụ ka ejidewe onye ọbụla ahụ ka ọ bịa kwuo ka o si kwu ihe mere. Ma ọ nọ mgbe o mere ma ọ nọghị, Maazị Uzodimma duru ha bata ebe ozu Okafọ dị. Ha wee lechaa ozu ahụ anya, dechaa ihe ha dere n'akwụkwọ, duru ya pụọ. Ụgbọala ndị uwe ojii bịara buru ozu Okafọ. Mmadụ niile wee lasaa. Maazị Ọfọdụile na Ike na-adọ yi n'ala. Ọfọdụile wee sị na ya amaghị na Uzodimma ga-eme ihe dị otu a. Ike na-adọ zara ya sị, o nwere ka a na-emerụ nwoke ihe, ike ụwa gwụ ya. Ndị mmadụ amaghị ihe mere. Uzodimma kọrọ m ihe mere n'oge ọ na-eme. Nwunye Uzodimma na nwunye Okafọ adịghị na mma. Nke a mere Okafọ na Uzodimma ji bido sewe okwu nke ha. Okafọ jere be ha gwọọ ọgwụ ọ ga-eji kpochapụ Uzodimma na ụmụ ya. N'otu afọ a anyị nọ n'ime ya, ụmụ nwoke abụọ Uzodimma mụrụ anwụọla. Okafọ maara ihe mere ha. Lee otu nke abụọ enyi ka o suru ji sunye. Enyi richaa daa n'ọrịa. Uzodimma wee sị na ya agaghị anọ ndụ anya ya ahụ ntị ya wee mere mma wakwu ya gbuo. Ọfọdụile kpọrọ n'ubu si na ọ dịghị onye a ga-emerụ ihe otu a ọ ghara imegwarara. Mgbe Uzodimma gbuchara ya, o were mma ahụ gaa na nke ndị uwe ojii jee nye ha onwe ya. Ebe ahụ ka ndị uwe ojii si bịa kpọrọ ya kpụnye ya n'ụlọ mkpọrọ ebe ọ ga-anọ ụbọchị ikpe eruo. Ebe ahụ ka ha si kpọrọ ya bịa n'ụlọ ya, kpọrọkwa ya laghachi azụ. Ka anyị gụọ isi nke abụọ. Mgbe ụbọchị ikpe ruru, a jụrụ Uzodimma ma ikpe ọ mara ya ka ọ maghị ya. Ọ sị na ikpe amaghị ya. E yigharịrị ikpe n'izu 7 na-abịa sị na mmadụ abụọ ga-abịa nara Uzodimma akaebe. Ike na-adọ na Ọfọdụile wee ga nara ya akaebe. Mgbe izu 7 gara, Uzodimma gawara n'ụlọ ikpe. Mgbe ọ pụtara n'ụzọ, ọ hụrụ ndị na-ana ụtụ obodo n'Enugwu ka ha na-achụgharị ndị mmadụ. Ọ maghị ihe ọ ga-eme. Ọ laghachiwe azụ ka o jesi ụzọ nke ọzọ. Ọ gaghị abịa n'oge n'ụlọ ikpe. O wee kachi obi gawa. Mgbe o ruru, ha jụrụ ya maka akwụkwọ o ji tụọ ụtụ. Ọ sị ha na ya hapụrụ ya n'ụlọ. Ha kpụnyere ya n'ụgbọala ha ji. Ọ kọwara ha ije ya ma ha ekweghị ahapụ ya. O si n'ime ụgbọala ahụ wụpụta gawa. Otu n'ime ha bịara ka ọ dọdo ya n'uwe. Ọ hapụrụ ya otu ọnụ ọkpọ, o suo ike n'ala. Ọ chọọ ka o bilie, o nye ya ọzọ. Onye nke ọzọ bịara ka o nyere onye otu ya aka, ọ zọọ ya ụkwụ n'obi. Ọ dị n'ebe ahụ. Egwu ekweghị onye nke atọ bịa nso. Mgbe ọ gamiri, onye nke atọ ahụ agawa ka ọ chọrọ ịgabakwu ya ọgụ. Ndị mmadụ jiwe ya. Mgbe ha na-eme nke a, ndị niile ha jidere maka ụtụ si n'ụgbọala gbadachaa tinye isi n'ọhịa ebe ọ na-anọ ọgụ. Mgbe Uzodimma ruru n'ụlọ ikpe, o jula eju. Ndị mmadụ nọ na-ege maka ikpe nke ha. Mgbe o ruru nke Uzodimma, akpọọ ya aha. Ọ gakwuru n'ebe ndị na-ekpe ikpe na-akwụ. Ekpegidere ikpe. Onye okpe ikpe wee si n'ụzọ ha si na-abata wee pụọ. Mgbe ọ batara ọzọ, ọ gbanwere uwe ojii oyi yiri nke na-acha ọbara ọbara. Ebe ọ bụla ihe na-acha ọbara ọbara dị, mara na ihe dị egwu dị ya, n'ihi na ebe ozu dị ka a na-ahụ udele. Ụlọ ikpe niile jụrụ oyi na-ele okpe ikpe ahụ anya n'ihu ka ha mara ihe ọ ga-ekwu. Ọ dịghị onye maara maka ụlọ ikpe na-agaghị ama ihe nke a na-akọwa. Iwu obodo ekwuola na a ga-egbu Uzodimma. Nwunye ya buru onwe ya tụọ n'ala n'ime ụlọ ikpe.
Ndị hụrụ Maazị Uzodimma n'anya bidoro bewa akwa ebe niile, ma obi etighị Uzodimma eti. Ọ sị nwunye ya enyela onwe ya nsogbu ebe ọ bụ na Okafọ eburula ya ụzọ nwụọ. Ebe a ka esi kpụrụ Uzodimma gadewe n'ụlọ nga ka ọ nọrọ na-eche ụbọchị a ga-akwụgbu ya. Ọzọ anyị ga-agụ ga-abụ isi nke 3. Ekene m unu. Daalụkwa.